Ndewo na ụmụnne m n'ụbọchị taa ihe a ga-elebara anya ya bụ placenta. O nwere ndị na-ajụ gịnị bụ placenta n'asụsụ Igbo. Oge a jụrụ ajụjụ a, ọtụtụ ndị mmadụ na-asị placenta bụ akpa nwa, ụfọdụ asị na placenta bụ alụ nwa, ụfọdụ asị na placenta na onwe ha aha Igbo. Ya ka m sị ka m bịa kọwara ụnụ ihe bụ placenta. Ọ bụrụ na nwa eghoghi mụma nwa mụchaa nwa, ọ bụrụ na ọ mụpụtaghị placenta, a ga-agbakarịgide ala chọọ ijikara nye ya. O nwere ahịhịa a na-akpọ ijikara, a na-eji ya eme oke ala. Achọ anya nye ya, ọ taha anya ozugbo ọchịa ya bụ placenta ọchịpụta ya. Ihe a na-akpọ placenta n'asụsụ Igbo bụ ishi. Oge ndị na nwata, nnukwu nne m, ọ na-abụ nwa ewu amụcha nwa ọsị ọ mụpụtabeghị ishi, ama m ma ọ bụkwa ihe a na-akpọ ya n'ala Igbo ndị ọzọ, mana ihe mma nnukwu nne m na-akpọ ya oge ọ dị ndụ bụ ishi. Ya bụ placenta bụ ishi. Amụcha nwa, ihe ahụ na-esi ya n'azụ a na-akpọ placenta. Ihe ndị Igbo na-akpọ ya bụ ishi. Wumbu bụ akpa nwa. O nweghị ka akpa nwa si wee bụrụ ishi, o nweghị ka akpa nwa si wee bụrụ placenta. Mba, akpa nwa dị iche. Akpa nwa bụ ebe nwa na-anọ. Alụ nwa kwanụ bụkwanụ nke na-adị nwatakịrị na-akpa otu mere. Nke ahụ na-anọ ọtụtụ ihe dịka abalị ole na ole tupu ya adaa. Asị na alụ nwa adaala. Ya bụ ihe atọ a abụghị otu. Ha nwesịrị aha Igbo nke ha iche iche. E nwere alụ nwa, nwee akpa nwa, wee bịa nwee ishi. Ịghọtala? Ya bụ nke anyị ji maka ya bịa bụ ishi, nke bụ placenta. Ama m na o doro ewu na ọkụkọ anya. Aha m bụ Igbo Eko. Ebe anyị nọ ka a na-akpọkwa Igbo Eko. Mana ịkpọ m Papa Emi, m chọrọ gị ihe. Ọ bụrụ na ihe abụ izizi gị ị na-ahụ ihe onyonyo anyị, mara na ọ bụ ụdị ihe ndị anyị na-ezite n'ebe a. A na-akụziri ndị mmadụ omenala Igbo, na-akụzikwara ha ọkachasị ka esi asụ Igbo, ka esi ede Igbo, na ka esi agụpụta Igbo. Ya gazie.